Igbo English, asụsụ language, ederede writing, ekwumọnụ speech, Igbo zukwe standard Igbo, olumba dialect or mother tongue, olumba maọbụ olunde dialect or mother tongue, ozurumba ọnụ universe, ozurumba ọnụ universe, agụmagụ literature, asụsụ language, ederede writing, ekwumọnụ speech, Igbo nzube standard Igbo, olumba maọbụ olunde dialect or mother tongue, ozurumba ọnụ universe literature, agụmagụ literature, agụmagụ literature. Ndewo.